otu onye bụbu onye nnọchi anya onye omeiwu etiti bụ Honorable Ifeanyichukwu Ibezi ekwugo na ya nwere mmasị ịzọ ọkwa nnọchite anya ndị Idemmili North na South n'ụlọ omebe iwu etiti n'okpuru otu ndọrọndọrọ All Progressives Congress APC na ịchafụ bekee. Dr. Ibezi gosipụtara mmasị ya na agba nke mbụ emume nkwado agba nke afọ 2022 nke ya na otu Foundation The Reality Family Organization chịkọbara maka ndị Idemmili North na South na ngwurubia dị n'Ezimoku Agbaja Abatete kansụl Idemmili North. O wee kwuo n'ụkọ ezigbo ndị nnọchi anya ndị be ha na-enwe ugbu a bụ ya kpalitere mmụọ ya ije zọọ anya bụ ọkwa nnọchite anya. Joseph Egbeọcha jere olu ka ọ tụpanye ga-azụ maka akụkọ a. Ya bụ onye omebe iwu n'oge mbụ kọwara na n'ihe erughị ọnwa ise ọ nọrọ dịka onye omebe iwu n'ogogo ala Naịjirịa n'afọ 2019 na o tinyere ọnụ n'okwu nke mere ka e nwegharịa ebe a na-ebubata ngwaahịa na mpaghara South East iji hụ na ha bụ nke nyere aka kwalite ọnọdụ akụnụba ndị mpaghara a. Dọkịta Ibezi onye chetara na ụlọ ọrụ ya dịka onye omebe iwu bụ nke o guzobere mgbe ya nọ n'ọrụ dịka onye omebe iwu bụ nke nyere ọtụtụ ndị mmadụ ọrụ na mpaghara ebe ahụ, mekwazịrị ka a mara na ọ gara n'iru nye ọtụtụ ndị mmadụ ruru 100 na mpaghara ebe ahụ ma kwe nkwa na ya bụ amụma inyere ndị mmadụ aka bụ nke ọ na-abagide bụ nke ga na-aga n'iru na-emetụta ọtụtụ ndị mmadụ nọgasị na obodo dị iche iche dị na ya bụ mpaghara. Na mbụ n'okwu ya ka gọvanọ Imo steeti bụ Sinetọ Hope Uzodimma nke onye na-esitere anya ya na ya bụ mmemme bụ onye kọmishọna ya na-ahụ maka ọrụ na mmepụta ihe bụ Prince Ford Ozumba kọwara na ndị Idemmili North and South nakwa ọhaneze ndị Anambra bụ ndị nwere isi ọma na nwa ha nwoke bụ Dọkịta Ibezi. N'okwu ahụ gasịrị na ya bụ mmemme ka onye ji ọkwa Deputy National Chairman nke otu All Progressives Congress na South bụ Chief Emma Enukwu nakwa onye ji ọkwa onyeisi oche otu pati ahụ na steeti a bụ Chief Basil Ejidike kọwara na n'ezie Dọkịta Ibezi nakwa otu APC bụ ndị nwere ndonye ukwu siri ike na ya bụ mpaghara Idemmili North and South. Onye ji bụ ọkwa kọmishọna na-afụ maka mgbasa ozi na steeti a bụ Chief Tony Onyema bụ onye kwenyere na ya bụ amụma inyere ndị mmadụ aka bụ nke a na-abagide n'oge gagoro aga n'ime obodo 17 dị na mpaghara ebe ahụ, kọwara na ndị mpaghara Idemmili North and South nwere isi ọma n'ebe Honorable Ibezi nọ bụ onye ọ kọwara na ọ ga-aga n'iru na-ahụ na ọ na-ewelite nnọchite anya ọ na-enye ndị ebe ahụ. A nọ na ya bụ mmemme bunye ụlọ akwụkwọ ọhaneze ruru 18 akụrụngwa ihe ọmụmụ sayensị, ebe ụgbọala shuttle bọs ruru 40, ọtụtụ igwe eji akwa akwa nakwa nke eji akwọ ihe osisi, ọtụtụ akpa rice bụ nke ebunyere ndị mmadụ bịara ya bụ mmemme bụ nke igwe obodo Abacha bụ igwe Godwin Odiegwu nakwa ndị ji ọkwa President General obodo dịgasị iche iche na ya bụ mpaghara site na Abatete nke dị n'okpuru ọchịchị Idemmili North. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.